Four. Okay, oh yeah, from 4. Ọjị ya nji n'aka mgbe ndị Igbo ga-agbatikwu okwu ọjị a so n'ọjị a ka ndị Igbo ga-agbatikwu okwu ndị ụka wee gwara ya anyị n'ala anyị ibe anyị jide ebube n'ezi anyị nkewa ndị nkewa nyere anyị mba nkewa nyere anyị nọrọ ebe a nkewa nyere anyị si anyị na nkewa dị ebube mana nkewa adịghị ebube n'ọjị a ka ndị gboo na-egosi n'okwu nke ukwu ọkpọghọ Chukwu okike abịa Chukwu okike abịa na-akpọkwu ngwara arụsị a na-akpọ n'Chukwu kere mmadụ kee ụwa Chukwu okike abịa ma Chineke iwe niile ka a na-akpọ ma dịka ndị nna nna anyị wa ndị be agọrịrị aghọta ihe ha na-eme anyị Igbo ma Chukwu rufere abịa anyị ji ada ma Chukwuma Chukwu ọkpara Chukwu okike anyị nwere ibe niile Chukwu ka ndị Igbo enye otuto anaghị ọwụ Chukwu mere Igbo ji anya n'ime nya Chukwu mere na ya anaghị ata na mba so enyi ekwuru ibe a unu ememe ebe unu nche pastọ anọghị ya unu ekpe na ịka dị ihe karịa ọnwa maka onye ji nnukwu echichi enweghị ike ndị na nwunye mmadụ ori na nwunye mmadụ na-etigbuo ya asịkwa onye chiri echi ya kpara egwu ọnwụ a ga-akpọ egwu ahụ mmadụ ka ọnwụ mana egwu ahụ akpọnwere usoro so n'iwe nji akọ ọrụ ụnụ ibe akụ ụnụ mmanụ ahụ ya kpatara mgbe ụnụ Igbo ya awụ ọjị ebufe okwu n'isi onwe ahụrụ mmadụ maka mmadụ ga-ebufuru okwu na maka na anyanwụ Chukwu okike abịa ma nke kere ibe niile ya kpata eji ebufuru okwu onye na-awa bịa acha ụwa ọjị ma gbafe okwu ebube eji agbafe okwu